One name bia. Don't skip this video. Try to watch this video. You will learn one of two things that are going to change your destiny. Ịmana izu na-aka mma na nneji. Ịmana osita dị mma na ọ dịra gbuo. O nwere ọtụtụ ezinụlọ ị ga na-enegara anya. Ezinụlọ dị otu a agụ agụ. Ịmana ị ga-edozite ngwuru gị na ọ bụrụ na ị chọọ. Onye ka m ji wee sị gị na izu na-aka mma na nneji. Maka na ụmụnna nwezuo akụ iro na asị ga-ana. Mana nkata ọbụla ụmụnne kpakara adịghị ehi mmiri. Ihe m chọrọ ịgwa gị bụ na ịmana ngwere niile makpu amakpu mana onweghị nke onye ma nke afọ na-arụ. Dịnị ka ukwu azịza nke onye iro na-apụghị ịtọpụ. Asị na ofu nne na-amụ mana ọ bụ ofu Chineke. Ịmana eneta ghara bụ ụtọ di na nwunye na-adị ọfụma. Ịmana ịbịa na ọtụtụ ngwuru dị iche iche ị na-enegara anya dịka na ngwuru ha amaka. Ịmana o nwere onye azụrụrụ ọkpa n'ezinụlọ ọ na-eji. O nwere onye gbara ajụ buru ibu ara ezinụlọ ahụ. O nwere onye na-anagide ọtụtụ ihe dị iche iche. Mkparị dị iche iche na-abụ n'ezi anyị dị mma ọfụma. Ị ga-emerụ nya na ọ bụrụ na ị chọọ